nwanne maka ọgọzi na mmụọ ọra nya ka nna akọlụ gị akụkọ egwu ọgọzi na aka ji ọfụ Igbo niile na-emalịa mmụọ ọra va mụrụ mmanwụ Aguleri. Geenụ ntị n'ọkwa nwa dị oke mkpa nke a bụ iji kpọkụ ndị Enugu Aguleri, ndị Aguleri, ndị Anambra na ndị Igbo niile ọ nọ n'ụlọ na ọpụlụ mba n'oge His Royal Majesty Eze Dr. Chukwuemeka Eri Ezeọra 34th bụ eze aka ji ọvọ Igbo ya eji mee mmemme World Eri Festival olili eri nke arọ 2026 eluo. Ibe anyị adịme mmemme a bụ n'Obu Guard Royal Palace Enugu Aguleri Idu Eri Kingdom nke dị na Anambra East Local Government, Anambra State. Na mkpụrụ ụbọchị isaa na mkpụrụ ụbọchị asatọ nke bụ oke ụbọchị na olili eri ya na mkpụrụ ụbọchị itenaanị nke ọnwa Nọvemba 2026. Olili eri bụ olili nna anyị ukwu bụ eri bụ nna ndị Igbo niile wepụtara ka e wee na-eme ncheta mgbe o sitere n'oke osimiri Agbana bụ ezu na ọma mbala wee rigote n'Obu Guard Royal Palace nnukwuru nnu arọ gara aga. Dikoni bịa sonyere na anyị n'oke mmemme a. Onye tinyere aka na amamọkwa bụ Chief Mrs. Uju Edochie, Aderi General of Eri Kingdom, Director, Media and Publicity.